Anam. Okay. Ese no ya bụ onye ka nna. Na ya bụ obu. Onye ka na-akpọ peg ya. Na ya bụ obu ka na-akpọ peg. Ka akpọ dị peg. Ka akpọ peg wee chọba mmanya. Agwa sị ke nke ị chọrọ ọmụ wet ka ọ bụ enisi ke na mana okwu kpaji adakwa n'aja ọ sị na ya akpọfudu Ghana before wee ṅụwa mmịa ka ọ ghara ịga ka ọ ghara mmịa ghara ịkarị ọlụ ka mmịa ghara ịkarị ọlụ onye ọzọ onye ọzọ injinia n'ogo ka a na-agbakọ na-ewofu ka o wee dị mma ọ dị mma na ka a na-eme